Hello, Igbo amaka, ọ ga-adịrị gị mma. It shall be well with you. Afam bụ Chidebere. In this lesson, we are learning one question with many answers. What and where? Ke ihe ị na-eme? Ke ihe ị na-eme? What are you doing? Ana m eri nri. Ana m eri nri. I am eating. Ana m asa efere. Ana m asa efere. I am washing plates. Ana m agụ akwụkwọ. Ana m agụ akwụkwọ. I am reading. Ana m esi nri. Ana m esi nri. I am cooking. Ana m agba ọsọ. Ana m agba ọsọ. I am running. Ka ebe ị nọ? Ka ebe ị nọ? Where are you? Anọ m n'ụlọ. Anọ m n'ụlọ. I am at home. Anọ m n'ụlọ akwụkwọ. Anọ m n'ụlọ akwụkwọ. I am at school. Anọ m n'ime ụgbọ oloko. Anọ m n'ime ụgbọ oloko. I am in the train. Anọ m n'ama egwuregwu. Anọ m n'ama egwuregwu. I am in the park. Imeela ka ọ dị. Jisike na-asụ Igbo. Like, share, and subscribe. Peace.